ụbọchị taa na-aga Abuja. Osi na dị ndị niile ga-eso ime njem a banyechara n'ime ụgbọ atụkọsichakwa na akpa anyị ga-ebuwe ya na ya bụ njem n'ime ụgbọ njem. Ma tịnkọ m mgbe anyị ga-emechi ụzọ malite ya nwaka ije. Ụbọchị taa ihu eluigwe dị nwasam. Ya bụ anyị malite onye nwapụ njem anyị na-elegara anya na anyị ga-arịgoro n'akara ogo dị elu nke ahụ ndị iti siri n'elu mmiri bụrụ gbagobe ruo n'akara 2027. Anyị na ndị Abuja kparịtara ụbụbọ were na-akọwapụta ihu eluigwe na Abuja dịkwazi nwasam anyị fere bịawa. Mana ozi anyị na-anata na-akọwapụta na enwegasịrị ugboro ndị dị aṅa ndị agbagasịrị ajị na ntị na-ebute nwa ọma jigijigi nọchigasịrị ụzọ anyị ga-esi ga-agafe banye Abuja. Mana obi ya nọ n'ụlọ mmiri maka na anyị ga-akaba ahụ zere ndị anyị ga-ezere ezere pịofe ndị anyị ga-epiofe epiofe. Ndị dị mwụfe anyị awụfee ha iji mee ka njem a dịrị ụnụ sam onye na-arahụ ụra ga-arahụgide ụra cheta na-akọ ya kasị ya nwanna bụ ihe ka anyị nọ n'ahịa ala ruo na. Mana biko mgbe ọbụla ị hụkwara ka akara ahụ na-asị gị were mgbandụ ugwu ahụ ị nọdụrụ ana n'elu ya were madosie onwe gị ukwu ike n'oche dị ka ọ dị ugbu a atụfukwana oge iji mee nke a ka mmadụ ghara ịta ibe isi n'anya ma ọ bụ were imi dọkara anyị oche maka ndị nwere imi ogologo dị ka m. N'aha ụlọ ọrụ anyị bụzi Airpeace na aha ndị mụ na ha na-akwụ ụgwọ njem nke ụbọchị taa ka anyị ji ebunye ụlọ ụgbọ ekene were na-asị unu jidenu ka unu ji maka na onye asị ya jide ka o ji ọ mara na nke ọ na-eme dị mma. Ọ bụrụ na ụnụ apụtaghị anyị agaghị apụ ọ bụrụkwazị ya na ụnụ anọzi. Airpeace ọ nọzi eme gịnị? Ndị nlekọrịta anya ụnụ ebe ahụ ụnụ nọ ụmụ pịnọpịnọ ụmụ agbọghọ ndị amagasịrị mma eji atụ nwoke nga. Onye isi ha afa ya bụ Ogochukwu